na-akwegara la dọla wa zero onye na-akpọ zero wa awo wala wa boto chigata reba si chigata ni kana nege well nkere biro lembas nkere biro lembas osu okwu gị ka gbatakwara ịgharị ya ịghọtaghị ebe isi ha sị ma jụọ ọnụ unu okpuru isi ụwa bụ ọtọ na zero ụwa unu okpuru isi ishikwa anyị na isi enwedo mmekọ isi anọdụ n'ala imeji anyị mụ anya arụ ka azụ pịọ elee etu unu siri gawa nnọọ na-aga nnọọ ka ndị nsi jee ọrụ enwe ihe ha rụtara gafere m nnọọ n'ahụ ụmụ nwa bụ landlọdụ okongo mụnwa okongo kirikata ghara ikele m ekele landlord dị very funny maka chukwu ya wee ekele bụ ihe na-adọ ihe niile ekele anyị kelele n'ụzọ taa kwa na ekele anyị ji ote na-emesara aka ekele ha ka ọ ji ekele ihe anyị na-ekele taa ụmụ nwa iji ma ọ gịnị ozu ebe agafecha ka anyị kelechara ozu na-efere ozu ote ọ bụ na ihe ekele na o mere escapes our memories o si n'ime mkpụrụ obi anyị mapụ eweli iwe anyị dị over excited kele gbukwa onwe gị n'ozu ebu aga n'ụzọ mkpamkpọ ahụ ozu ihe na-apụ gị n'ọnụ tata bụrụkwa mbọsị ikpeazụ unu ga-abata hụ m ebe m nọ na my palace na-aṅụrụ nkwụ ghara ikele m ekele o mekwe mbọsị ọzọ ntụnchara ụnụ ihe n'ụlọ esigbe m n'ụzọ atụpụ ebe m si atụpụ na mgbara ka m si atụpụ ihe ngwanụ nsogbu anọdụ ọ bụrụ ha n'ihe gbasara ekele anyị ga-azụ ya n'ụkpa anyị ga-azụ abụ ekele buo ya dọwara gị aga ijizie nwaanyị na-agbara ọgwụ ha na ekele bụ ihe anyị jiri ịchọgodo ya na foreign tone like otu anyị si ekele na USA anyị pụta ụkụta isi gị ọga landlord wow I know otu anyị si ekele na USA don't worry nsogbu anọdụ ịnụkwa daalụ ji nwayọ